No School for Eze, a book by Ifeoma Okoye. Eze ada achọ ije akwụkwọ. O wee luo ofu mbọsị n'oge ụtụtụ, Eze tosili ije akwụkwọ. O bebe akwa. Ọ sị mama ya, "Nne biko ka m soro gị nọdụ n'ụlọ tata." Mama sị ya, "Mba Eze, ị ga-ejelili akwụkwọ ka ị mụta ịgụ agụ na ide ife." Eze ka na-ebe akwa na-ayọ mama ya, "Nne biko nụnụ ka m nọdụ n'ụlọ." Mama Eze wee nesi ya anya ike, jụ ya sị, "Ya bụ na ị chọrọ ije akwụkwọ n'eziokwu Eze?" Eze sị ya, "Ee, mama, achọrọ m ije akwụkwọ." Mama Eze wee hapụ ya ka ọ nọdụ n'ụlọ. Eze nwụlịa gbapụ ọsọ bido gwube ụmụ ihe egwuregwu ya egwu. Nwantịntị oge, mama akpọọ ya ka ọ bịa nyelu aka bupụ ihe eji lie nri ụtụtụ. Eze wee chee n'ime obi ya sị, ejikwa m aka na mama ga-ahapụ m ka m na-egwuli onwe m egwu. Eze kposa ụmụ ihe egwuregwu ya wee jee n'ime ebe a na-eli nri. Mama Eze nọ ebe ahụ na-edosa unu bekee na mmiri ara efi nke fọrọ. Ọ jụ mama ya sị, "Mama, ọ bụ na ị nweghị ike iwepụcha ụmụ ihe ndị a n'onwe gị? Achọrọ m ka m jee gwusi ihe egwuregwu m." Mama sị ya, "Mba o ezigbo nwa m, ebe ị nọ n'ụlọ ị ga-enyelu m aka." Ha na-abọ wee jikọ aka fichasịa ebe ha riri nri, wee sachasịa iko mmiri, afele na obele ngaji. Mgbe ha mesịrị, Eze nachie ozugbo ebe ọ hapụrụ ụmụ ihe o ji egwu egwu, bidokwa n'isi na-egwukwa egwu. Mana mgbe na-eteghị aka, mama kpọkwa ya ọzọ, sị ya ka ọ bịa nyere aka zapụ ime ụlọ ma hichaa uzuzu metọchere oche. Iwe wee wee Eze maka na ọ bụghị ịlụ ọlụ ka o ji chọọ ịnọ n'ụlọ. Ọ chọrọ ka ọ nọ na-egwu egwu. Ọ na-ajụ n'uche ya sị, ọ gịnị bụ na mama ama hapụ m ka m na-eme ihe dị mma? Mama Eze na Eze wee zapụ ime ụlọ hichacha oche. Mama wee zie Eze ka ọ kpọchapụ ntu niile dị n'ime ihe eji etinye ntu ma hichaa ya ọfụma. Eze wee ji iwe sị mama ya, "Mama, ọrụ ndị a niile ị na-enye m ọ karịkwa nnukwu." Mama sị ya, etu ahụ ka m si alụ ọlụ ụbọchị niile m nọ n'ụlọ. Ọ ga-akakwa m mma na ọ bụrụ na m na-eje akwụkwọ hapụ ịnọ n'ụlọ. Mama Eze kwụsịcha, jekwa nọpụta akwa lụchasị ihe a ga-asụ asụ, kpọkwa Eze ka ọ bịa nyelu ya aka. Mama Eze wee nye Eze akwa a na-eyiri n'ukwu papa ya, ya na obele akwa eji ehicha ihu ka ọ sụọ. Mgbe o mecha, o nyekwa Eze abante, akwa ụkwụ na akwa o ji ehicha ihu ya ka ọ sụkwa. Mgbe Eze ji sụsịa akwa niile, ike agwụ ya, agụ jide ya. Ọ jụọ mama ya, ya biko nyenu ya achịcha oyibo. Mama sị Eze, "O nweghị achịcha oyibo m ga-enye gị. Mụnwa ada eli ihe ọbụla mgbe m nọ n'ụlọ. Sọnsọ ụmụaka na-eje akwụkwọ na-eli achịcha oyibo n'oge a na-enwe obele ezumike." Eze wee bebe akwa, mana mama ya jụkwa na ọ ma nye ya achịcha oyibo ma ọ bụ nri ọbụla. N'ime ya, ọ kpọlụ Eze bakwa n'ebe ọ na-esi nri ka ọ nyelu aka sie nri ehihie. O mee ka Eze kpachaa akwụkwọ nri, mesịkwasị ya sụọ ose na obele azụ eji esi ofe. Ka Eze na mama ya mechaa na-akwadozi ibupụta nri ehihie, papa Eze anata. Mmadụ ncha nọrọ anị libe nri. Papa jụọ Eze ihe ọ mụrụ n'ụlọ akwụkwọ. Mama sị ya na Eze ejeghị akwụkwọ tata. Maka gịnị? Agwa na-egbu ya. Mama Eze fee n'isi wee sị papa, Eze achọzikwaghị ị na-eje akwụkwọ. Bido tata, mụ na ya ga na-anọ n'ụlọ. Eze wee tie, "Mba o! Mba! Mama mba! Mụnwa ama na-anọkwa n'ụlọ. Achọghị m ịnọ n'ụlọ chaa chaa. Ije akwụkwọ ka mụ mma biko." Daalụ ndị na-ege ntị. Akụkọ agwụgo. Ka o mesịanụ.